abụrụ anụ oriri. Anụ Zion abụrụ anụ oriri. Yes. Anụ Zion abụrụ anụ oriri. Maka ndị na-asị na Prophet Ebuka Obi na-eme arinji. Yes, bịanụ. Okwumfo the type of arinji o mere na Sugar Today. Okwumfo the type of arinji o mere. Okwumfo the type of crowd on that place today. Crowd no phone abụ ndị na-emere arinji. Yes, ma ndị bịakwa even self enwere newcomers today. Ndị bịakwa mere arinji. What means is that Prophet Ebuka Obi were 20 million naira nye this man a na-akpọ Fadoko na-ere. Yes, nke a pure RNG. Pure RNG o were 20 million naira nye unu afro nke ahụ. Unu akwada na RNG. But ọ bụ na ka unu aso diwe gesi we pull that man down. All these people now fight this man about Prophet Ebuka Obi bụ Igbos. Yes, man niile na fight this man efo Igbos na fight Igbo ndị Igbo ebe. Unu aso diwe gesi we pull Prophet Ebuka Obi down. Ebuka Obi after na Sugar Today make complete RNG were 20 million naira nye this man a na-agba Fadoko na-ere. Una afọ da wa una ma no RNG ka ọ bụ. Una ma no RNG. Were 20 million naira sign a check nye. Una afọ no na RNG. These many people now fight Igbos bụ ndị Igbo. Yes, I check all the people now fight. The pastors, reverend fathers bụ ndị Igbo. Worship Pastor Kumuye. Pastor Kumuye na ofugo onye Yoruba pụta na-ekwu against them. Una afugo onye Yoruba pụta na-ekwu against them. But ọ bụ no ndị Igbo ha pụtakwa no a na-achị ka nwanne fa daa ka epulo dan. Oge Prophet Ebuka Obi na-ebido oge Prophet Ebuka Obi na-ebido oge minister na-egro ebe chacha. Yes, oge minister yourself ka the too poor. Una afọ da one una ma na arrange. Yes. Ọ bụ na arrange ka Prophet Ebuka Obi na-eme this minister ya aga grow ruo this level no kịta. Yes, ọ bụ na arrange ko na-eme this minister aga grow ruo level no kịta. Every time people na-achọ ka epulu onye ọrụ onwe dan. Ka epulu Prophet Ebuka Obi dan. Agụ no Prophet Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. Yes. A na-ekwu ekwusi ike Prophet Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. Yes, Prophet Ebuka onye mfo na a na-agba Prophet Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. Onwefu megide nnọọ kumpulu this man down. Yes. A na-ekwu ekwusi ike onwefu megide nnọọ ka epulu down. Because Prophet Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. People na-agba ya RNG master. Unu afọ the type of RNG o mere na Sugar Today. Yes, type of RNG Prophet Ebuka Obi mere na Sugar Today. Yeah, being 23 of March 2025. Prophet Ebuka Obi were 20 million naira nye Fadoko na-ere. Ya the pure RNG. Ya the latest RNG o megoro. Were 20 million naira nye. Unu afọ na RNG ka ọ bụ. Unu na-achọ kumpulu that ministry down, but all the impossible. Yes, all the 100% impossible. Because Prophet Ebuka Obi bụ a na-egbu achara na-eto. Yes, ọ bụ a na-egbu achara na-eto. Kokwa Brefe Mota Dirun. Don't share this video, but please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you.